Ndị ọma ndị Igbo, ana m ekele unu, ndị eji aga mba, ndị eji eme ọnụ, ọmụmụ asa ahụ ha, makwa na ụmụaka ndị Igbo bụ nnọọ apụ n'anwụ. Ana m asị unu nnọọ. Awụ m nwaada ọhụụ, unu ahụla m nọ, nwanne unu nwaanyị, enyi unu nwaanyị, nwa unu nwaanyị, nwaada ọhụụ. Abịakwala m ọzọ taa. Ama m na ahụ dị unu kpọchị, ahụ dị unu mma ka ukwuu. Ụmụnne anyị ndị Anambra na-asị unu dịkwa oyi, ụmụnne anyị ndị Owerri na-asị unu mere mkpa ole. Ma ebe m si ọhụhụ, ụmụda isi mgbu ndị ọhụhụ, ndị Ụmụahịa na-ajụ unu medịrị na-egene otu ole. Ama m na unu apụtala ụmụ ọma. Ekele dịrị Chineke anyị. Chi bọrọ abụ abụọla, onye chi ya bụrụ abụọla. Onye ọbụla Chineke nyere chi ọbụbọ, chi emele gịnị abụọla. Ọ dịghị onye ga-eweghachi ya. Ya hụ, ana m asị unu ya gajiere unu, ya gara unu nke ọma. Ọkpụkpụ dị unu n'ahụ na-erubere unu isi, akwarụ ya dị unu n'ahụ na-eku ume nke ọma. Ọ ga-adịrị unu na mma. Ọ dị ihe tọrọ m ụtọ ka ukwuu unu mere, ma ndị gara na Facebook, ma ndị gara na Instagram, ma ndị bịakwara na YouTube. Bịa share ya, bịakwa subscribe, bịa pịakwa like button. Obi chọrọ m ụchọ nke ukwuu. Ana m asị unu nnọọ. Mmaji kwuru mmaji. Obi ọbụla unu ji na-emere mmadụ ihe ka ndị ọzọ ga-ejikwa mere unu ihe. Udo juru unu. Ama m na unu ga na-abịa ajụ, oleekwa aka nwaada ji bịa taa. Eji m ori ngongo ebe o buru ibu bịa taa. Orishirishi ma ọ wụrụ ndị Yoruba, orishirishi ọhịa m ji bịa taa. Ọ dịghị ihe ọzọ ma ọ wụ gị ijikwa asụsụ anyị a na-eri gịnị, ji na ede. Ọ dịghị ihe ọzọ ụmụnne. Asụsụ anyị a bara uru. Anyị kwesịrị ime ka asụsụ a ka ọ bụrụkwanụ ihe were anyị ọnụ, ma ebe anyị nọ, ma ebe ụmụ anyị nọ, maka na ọ bụ ihe gịnị, ọ dị oke mkpa. Otu unu si na-apụta n'igwe na-akwado m, ka m ji chọkwa ka unu pụtakwa n'igwe na-akwado ụmụ unu, na-akwado ibe unu, na-akwado ikwulu ibe, na-akwado ndị Igbo niile, ndị nọgasị ebe dị iche iche, ka ha hụ datla ọ wụ ihe dị oke mkpa iji asụsụ a na-atapesị ya n'ime ebe anyị nọ, n'ime onwe anyị. Ya wụ biko, eji m ohere a na-arịọ ndị niile nọ n'otu, ma n'ime WhatsApp, ma na Facebook, ma na Instagram, ma ka a na-akpọ Twitter. Unu wepụta otu ụbọchị ma ọ bụ ụbọchị abụọ ka ejiri ya na-asụ asụsụ Igbo. Ma ọ wụkwa na ndị niile nọ n'otu ahụ, ha niile wụ ndị Igbo, ma ha wụkwa ndị Igbo, unu emekwala otu ahụ, obi agaghị adị ndị ọzọ mma. Ka unu na-anụ. Kpọta ọ bụrụ na ha niile wụ ndị Igbo, achọrọ m ka unu wepụta otu ụbọchị ma ọ bụ ụbọchị abụọ ka ejiri ya tapịa asụsụ a, gwepịa ya egwepịa. Unu ga-ahụ ụbọchị ahụ obi ga-adị unu mma. Gịnị ka eji na-eme ha? Ka ndị na-amaghị na-amata, ka ndị makwara ama na-amajimebeghị na-amajima, ka ụfọdụ ndị chikwere ebe ahụ na-echi ya na-akụziri gịnị ụmụ ha, na-akụziri ikwu, na-akụziri ibe, na-akụziri ndị niile dị iche iche, akụziri ndị Igbo niile dị iche iche n'ebe ndị nọ ndị iche iche. Ịmakwana n'otu anyị na-anọ, ụfọdụ anyị nọ na mba ofesi. Imerime anyị nọla mba ofesi, ha elofuchala ihe ndị a, ha erifuola ya la ihe a na-akpọ salad.
na ihe a na-akpa ndị na-eri nri bekee ha erifusichala ya. Ha mekwere na anyị ga-ejiri mekwena ihe a otu ụbọchị ma ọ bụ otu ụbọchị abụọ bụ ka ha ayọrute gịnị ụlọ ma ọ bụ alọrute n'ụlọ, ka ha na-amakwala ọ dị ebe ha eshi gawa ebe ha nọ. Biko ọ bụ ihe dị oke mkpa ka anyị jiri ohere ala jiri ụzọ a na-akwado gịnị na-akwado asụsụ anyị. Biko ọ bụrụ na ọ dị ndị nọ n'otu ọgbakọ ndị Igbo na-emebighị ihe a, biko ka anyị na-eme na ya. Asịghị m na asụkwala achụpịrị n'ụnụ sụọ ọnụ, mana ka anyị wepụta otu ụbọchị ma ọ bụ ụbọchị abụọ jiri ya sụọ asụsụ anyị, ka anyị jiri ya na-akwado onwe anyị na asụsụ anyị a ọ na-atọgbukwa n'onwe ya, ọ na-atọ mmemme n'ụmahịa nwe mmemme pepe fruit ọ na-atọ mmemme ahụ na-atọkwa n'ụtọ. Ọ ihe ji ekpo ya mmemme, ọ bụrụ ọ na-atọ ụtọ tụmọjọ bọtụ isi ya na-eshi isi ọma. Ọ ihe mere ndị mmadụ ji ala ike ete ya. Otu a ka asụsụ anyị isi ya ọ na-eshi isi ọma na-atọkwa oke ụjọ. Biko ka anyị mee nke ahụ. Ama m na anyị kwesịrị ị na-akụziri ụmụ anyị ihe ndị a. Ọ wụọla ihe dị oke mkpa ka anyị kụziere ụmụ anyị, makwa na ụfọdụ ụmụ anyị ha amadịghị n'asụsụ anyị, ka ụfọdụ ka ụfọdụ be. Ọ bụ ihe tọrọ m obi ụtọ mgbe mụ na otu nwaada nọla akọrọ ihe nkọrị, anyị nọla akọ akụkọ ya gwa m sị m nwa ya nwoke amụrụ na Lagos nwa ya nwoke amụrụ ebe a na-agụ abịchịdị gruela gịnịzi, ọ na-edekwa ede, ọ na-asụkwa asụ. Unu ma ihe o mere? Ọ kpọrọ nwa ya nwoke ahụ kpọgị ya ihu, kpọgị ya ebe oshi. Mgbe ọbụla a ga-ịnọ ihe ala n'oge ezumike ụmụ akwụkwọ, ya kpọrọ ya si ya ngwa ya ga-anọrọ ya gakwu mama ya nne ya ya nọkwuru ya, nne ya la akụziri ya. Ugbu a nwata ahụ na-asụ la-edekwa ede la-agụtụkwa agụtụ. Ọ bụ ihe dị oke mkpa. Ụbọchị taa anyị ga-ebido ịkọwa ihe a na-eri ihe ọwụ n'Igbo. Anyị ga-ekwute ya ntakịrị, then izu ụka na-abịa abịa anyị ekwuwekwe ndị ka ọzọ. O nwere nye ịma ihe a na-akpọ beans n'Igbo? Ama m na ụfọdụ ma, but imerime amaghị. Beans bụ gịnị? Agwa. A na-akpọ ya gịnị? Agwa. Kedụkwanụ maka rice? Rice bụ gịnị? Osikapa. Kedụkwanụ maka water? Water bụ gịnị? Mmiri. Kedụ maka spoon? Spoon wụ ngaji. Kedụ maka efere? Kedụ maka plates? Plates bụ gịnị? Efere. Kedụ maka ihe a na-akpọ yam? Yam bụ gịnị? Ji. E nwere ihe ndị ọzọ. Kọmputa, na ma ha na-akpọ kọmputa. Kọmputa bụ gịnị? Unu ga-achọ ya maka na izu ụka ọzọ m ga-ekwutekwa ihe gbasara ya. Kedụ maka kokoyam? Kokoyam bụ gịnị? Ede.
Kedu maka ihe a na-akpọ meat n'Igbo? Ihe a na-akpọ meat bụ gịnị? Anụ. Anụ. Kedu maka ihe a na-akpọ groundnut? Groundnut bụ gịnị? Ahụekere. Ahụ gịnị? Ekere. Gịnị ka a na-akpọ melon na Igbo? Ihe a na-akpọ melon n'Igbo bụ gịnị? Ụfọdụ ndị na-akpọ egusi. Ụfọdụ ndị na-akpọ gịnị? Akụ ihe. Elekweghị ihe ndị ọzọ. Garị. Ama m na anyị na-akpọ garị. Garị. Amaghị m aha ya n'Igbo. Ihe mma a na-akpọ ya bụ gịnị? Garị. E nwere ka a na-akpọ white garị. White garị bụ gịnị? John White. John White ka a na-akpọ gịnị? Fufu. A na-eri ya na-aga lom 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 na nkọlọ. Ị na-ahụla na asụsụ anyị a ọ tọrọ rịkpọ. Ọ tọrọ gịnị? Rịkpọ. Asụsụ anyị ala atọ rịkpọ. Olee gị ihe ndị ọzọ a na-eri eri ịma? Ofe ahịhịa makwa na ofe akwụkwọ. Ofe akwụkwọ ihe a na-akpọ ya gịnị? Vegetable soup. Ọ vegetable soup. Onwe onye ma ihe a na-akpọ tii n'Igbo? Ihe a na-akpọ tii n'Igbo bụ gịnị? Oyibo tombo. Oyibo tombo. Gịnị ka a na-akpọ milk? Milk bụ gịnị? Mmiri ara ehi. Ọhịa a na-akpọ ya mmiri ara ehi. Ọ na-ekweghị ihe ndị ọzọ. Anyị si n'ebe ahụ na-aghọta. Ọ bụrụ na ị ga-eji nwayọọ nwayọọ tinye ya uchu na-akụziri ụmụ gị ntakịrị ntakịrị, o nweghị ihe ga-emenụ. Ọ bụrụ na ị ga-abịa gị bịa wepụta ụdịrị ị ga-eji na-akụziri ha ihe ndị a, ụdịrị iwu prosidio ị ga-eji na-akụziri ha ihe ndị a, ka ọ bụrụ na otu ụbọchị ha ga-amụtarịrị ofu ihe maọbụ abụọ, buru ya n'isi. Ọ ga-adị mma ma ọ na-erule izuụka ọnwa ole na ole, ị ga-ahụ ha ga-enwe mmasị ile ekwute ya. Adịghị obi ga-adị ha ụtọ. Ọ bụrụ na ha mụtaghị ya, obi ga-adị ha ụtọ. So that mgbe anyị ga na-agba izuzu, ka anyị na-agba izuzu anyị na ụmụ anyị n'okwu gịnị? Ala anyị. Ọ bụ ihe ziri ezi. Ọ bụ ihe ziri ezi. Unu ma ihe a na-akpọ pepe soup na Igbo? Ihe a na-akpọ pepe soup n'Igbo, soup wụ ofe. Pepe soup wụ ofe ose. Ofe gịnị? Ose. Maka na pepe wụ gịnị? Ose. Unu ma ihe a na-akpọ palm wine n'Igbo? Mmanya gịnị? Ngwọ. Mmanya ngwọ. Unu ma ihe a na-akpọ whisky maọbụ wine maọbụ alcohol? Wine nke nwere alcohol, mmanya na-aba n'anya, nke ọ na-eme aṅụcha anya ga-ede anya na-ede, obi na-ede, ahụ na-ede, ebe niile na-eme gịnị? Derendere. So unu ewere iwe, ndonu maka ikwu so. Unu ewere iwe maka na ọ dịghị ihe dịka okwu oyibo n'ebe a. Ọ ihe m ji sị ka anyị na-agbalị na-eme ya na-emegharị, na-emegharị, mere na-emegharị. Anyị na-eme ya otu ahụ, so anyị amara mgbe anyị ga-amara o weela anyị ọnụ. So ihe ọzọ anyị ga-amụ nwawụ, aga m achọ okwu Igbo ndị a na-ekwukarị. Aga m achọ otu a ga-esi mee ka a na-akụzi ya.
a na-ahụ ma ndonu otu esi ekwupụta ya ma otu esi edepụta ya. Ọ ihe dị mkpa. Otu ka ọha m n'ọnụ taa. Ama m na unu ga-aghọta maọkwanụ mụtakwa n'otu ihe otu ọbụla taa. Ekele dịrị unu. Ka ọ dịkwana na gịnị mgbe ọzọ.